ka ọ fọdụrụ mkpụrụ abalị ole ma ole ka ọchịchị Buhari bịa n'isi njedebe ọ bịago mepee ma fee Federal Secretariat Complex bụ nke dị n'Awka na Anambra steeti na ọtụtụ ọlụ mmepe ndị ọzọ rụrụ na steeti a n'aka gọọmenti etiti. Joseph Egbocha pụtara ya Awka. Ebe ụlọ ọrụ ndị gọọmenti etiti nke dị na Anambra steeti bụ nke enyere aha ya dịka Ebele Ofunamaka Federal Secretariat ma bụrụ nke dị na Plot S6 Executive Business District Layout Awka mpaghara kansụl Awka South na Anambra steeti ma bụrụ nke obere ala ya ruru hectares 5,000. Enyefere ọrụ ngo maka ya bụ ogige n'aka ụlọ ọrụ Cosco Investment Nigeria Limited ka ọnwa Disemba afọ 2011 dị na mkpụrụ ụbọchị 9 naanị. N'okwu ya tupu agbape ya bụ ogige ka President Buhari nọrọ kọwaa na ya bụ ọrụ nakwa ọtụtụ ndị ọzọ bụ iji gosipụta ebumnuche ọchịchị ya dị iji hụ na akwalitere ma gbasaa akụrụngwa ọrụ mmepe n'akụkụ niile na mpaghara ala Naịjirịa. Minista na-ahụ maka ọrụ nakwa ebe obibi bụ Babatunde Raji Fashola onye kelere President Buhari maka inye ohere iji hụ na enyere ndị ala Naịjirịa akụrụngwa na-eweta mmepe kọwara na ya bụ ogige Federal Secretariat dị na Anambra ga-enye aka iji hụ na mmepe kpụ ọkụ bụ nke bagidere na steeti a. Onye ọrụ ngo rụrụ ya bụ Federal Secretariat bụ nke dị na Anambra steeti bụ Chief Cosmas Agagbo kọwara na ya bụ ogige bụ ebe a rụrụ ka ọ bụrụ ịgba ma nwezie amụma iji na-arụgharị akụkụ ya bụ akụrụngwa oge ọbụla ọ dị mkpa. Minista na-ahụ maka ọrụ n'ala Naịjirịa bụ Dọkịnta Chris Ngige gbapere ya bụ ogige n'afa President Buhari na ya bụ mmemme bụ Ọkammụta Solochukwu Ulobelu nọchitere anya Gọvanọ Chukwuma Soludo onye jibu ọkwa osote okwupụta okwu ụlọ omebe iwu Anambra steeti bụ Right Honorable Prince Chukwudo Orizu nọchitekwara anya ya bụ Injinia Ebele Ofunamaka na ya bụ mmemme. Site n'Awka, abụ Joseph Egbocha maka akụkọ ụwa ABS.